very lady na-achọ papia na-achọ ya na-achọsie ike wee sị na m ga-ewepụta voice note ya ọnụ nwere ike ka m wee ghọta na bụkwa ọnụ na o nwere onye ma onye bụ papia ka onye dị aka so ka anyị ga-ekodi together ka anyị n'ife okwulu Adịbụ nwanne m ya ọ na-eri m nri n'ahụ ọ na-eme m na-ebe akwa ụtụtụ ife n'abalị anytime m chetara ditin ọ na-eme m na-ebe akwa msị ka mma ma Chineke nna ya isi through your page zama ekpere ka o shikwa ntị ahụ o shi aza ndị ọzọ abụ m nwata nwa agbọghọbịa toteru amaghị m onye bụ my father sọsọ onye mụrụ m bụ nne ka mma nke nwaanyị mụrụ m ka mma so amaghị m onye bụ my father so na-eto o mere m gabiga so many things ebido from nwata jewe maid nwa ụdịrị maid m na-ejefe hụ ata m afọ ụwa well so the thing mekwuo m nga dị n'oge because esi m na a very poor family my mother enekwuo m anya ọfụma ịghọtago so ume m nga dị at the age of 17 years ka m na-akọrọ ihe ha kịta this May ka m eme 38 years ka m eme this May so the thing wee na-aga wee gakwuru my mother ebe ọ na-anụ di jụọ ya kedu ka o si mụọ m all those things sị ya na m chọrọ ime onye bụ mpa m because the woman bụ my mother ọ ma treat came very bad ihe bụ na mmadụ chiri mmadụ ọnụ na the woman na-echika m ọnụ n'ala o wee kọwara m na ọ tụtara ime m mgbe ọ nọ Lagos ọ nọ secondary school ka ọ tụtara ime m na the person tụgharịa ime nọkwa secondary school mgbe ahụ according to my mother o si kọrọ m ka m ji eje jụọ ya so ya na mmadụ bi then o wee dị ime na ọ nọkwa na Lagos ahụ wee buchaa afọ ime m si na ọ nọkwa na be ndị ahụ the boy tụgharịa ime ahụ na ọ nọkwa na be ha wee mụọ m na ọka ọ mụchazi m ka ọ natawazi ibe nne ya so njụmazi ese ọrụ onwe ha ka ọ ga-esi ụmụ eloketi onye ebe bụ the man ọ sị na ọ dị ka the man abụ onye Benin na afọ ya bụ Victor the man ụta nsi achị na ọ na-achọkwa m too nsị ka mma ma mmechi through your page na social media mama o nwere onye ya connect m ka mmechi m dị wee marụ who is my father ona na-akọrọ ihe a anya mmiri juru m n'isi because I don't know the man biko ka ma ma onwe ka ya esi Adam 38 years I'm still looking for my father who my father is since amụrụ m onwe onye mkpọrọ mpa ọ bụrụ my biological father ọ na-egbu m arịrị ọ na-egbu m mmụọ nne mụrụ m adịghị help mata nkọrọ ya akụkọ onye nke ahụ ọ ya dị egwu mana isi ya this one I will still tell you story about ka the woman she treat m bụ onye mụrụ m ụwa m ụwa ọzọ ma like kwa ka onye abụ mma m mụrụ m ka ọ bụrụ ya again ọ bụghị mother to me o wicked them so much mana onye obi m niile dị n'ebe ọ nọ bụ the person mụrụ m bụ my father I wish na m mechi through this your story meet nwe onye bụ my father as I'm talking to you now mụ na this woman mụrụ m bụ be my mother mụ na ya na-abụ esi ofu ụzọ aga to be honest the woman ajụgidego m ka onye m vital information about my father ị na-akọkwa na-akọ another thing onweghị much information onye m na-abụghị na ọ sị na ọ nọ na ya na mmadụ bi as a maid ọ na-eje school na secondary school ka ọ nọ wee mụọ m so si ọ gwadebe m na aha dị man bụ Victor ọ na-abọda m so much my spirit na-agwa m na the man is also looking for me because anytime m chetara ana m ebe akwa ịghọtago so that is it ya ka m ji chọọ iwotere ya na Chineke nna even otu ọbụla Chukwu ya esi wee merụ ya dịka ma ahụ na onye mmadụ asị m na ya ma bụ my father something like that I will be the happiest person on earth ndị nwere mpa ama onye chi ha mere ha o nwere mpa onye na-enweghị fada adị Igbo niile onye na-enweghị fada onye na-enweghị nna nọ na hot dịka onye ahụ ebere ya na-emerụ m adị Igbo you need to pity me I'm feeling ana m efeel too bond amaghị m the man but ana m efeel bond n'ebe the man nọ all because of all those things the woman mụmụ o neteghị m anya ọfụma the thing kwaye m n'ọdị n'oge ana m ji at age of 17 years bido wee tawa ahụ ụwa m sọfara mana I want to know who my father is eziokwu ka m na-agwa ya ọ sị na the man bụ onye Benin that's what he said na onye Benin ka ọ bụ so nọ na Lagos amaghị m part of Lagos ọ sị na ha bi na Pentecostal church ka ọ nọ mụọ m nghọtago so taa ka o si nyedebe m the information
Adibo, a girl no secondary school, or no man take woman kowan Guyana yesije. Woman kowan dika new information about my father. My inner view on that kind of that thing. Grown up lady like me, they were a person to call a father. Even the mother morum, the mothering care. People around that place now have as one water. It's okay can I why? Can I have as one water? But all doing I have as one more. A book coach, I'm treat him bad so much. My so much we educate my family now. A one name, able to the baby my father. Because if you go to Oye Namurum can you when come that woman she eat at all. When come on, she will eat. Oye Morumbo, my father, come on. So I belonging to see a man to call my father. When you have a father, you have somebody. It's some Landis and Namaka. We engine name, Nam, Namaka. We will patch the same PIK. It's okay. When some certain things, I name Nuzikita. Naya, because some of it remember you are Bobo and Willumpa, boy and pa. Send pa that did not watch where Dorum, Guinea and Nagabi. He will come as a father. But this situation now, I want anybody map or anything of an remember man I made because we will have my major. I will go to my father's house and talk with my father. And they were more. So whatever I remember man now, and I made it to put the shake ever when I did one in because this is my story. Kamaru, Kama relocate. Wherever my father relocating, become my sister. I will be the happiest person on earth. Man, coach, I can't know Wama. Biko. After the woman Molumbo, Roslyn, Chiaka, Ude, Afia, Toyenubu State. More no women. After Bamboo blessing. Blessing, Ngozi, or your bottom. Mana mgbe ụfọdụ ife onye nwere ọ mara ka ọra ọ mara ka ọra ọ nwere ndị nọ n'ụwa na-ekpe ekpere na-asị kedu ụbọchị ha ga-afụ na ha kedu ụbọchị ha ga-akpọ mmadụ papa kedu ụbọchị ha ga-akpọ mmadụ nna m kedu ụbọchị a ga-asị na onye mụrụ m ọ dụrọkwanụ n'ezi this guy a na-akpọ Victor amụrụkwu n'afa nne ya na ọ bụ na a maara afa nne ya bikos ajụba m ya sị Victor onye ọ sị na nna ihe mami ya gwara ya kedu ka nwoke ga-esi tụba gị ime ma onye tụbara gị ime ije ọsọ gbasa ụkwụ na anala Igbo nge na-eti ai mụọ itisie kama afọ onye tụbara gị ime mọrọ Victor nwe kịta ike who knows ma ọ real name ya ka ọ bụ ịma ihe na-aza dati na ibibe nwoke ọsọ chụba gị ịma mma ebe ị ga-agba n'ahụ like nwoke afọ bụ A to Z gị yọrọ ebe na-eje na like o nwere dị onye ọ na-atụ ụjọ na ndụ gị ọ bụzi a na-ajọ nwoke ka ọ bụ ihe ọ ga-eme gị amandịsị mma bikono ọ bụrụ na ị chọọ irich this lady na o nwere information ị nwere or anything ịghọta amelụ mgbe afọ na Lagos let me know ka nye gị nọmba ya onye nwere nna ama nghọtasị ihe a na-akọ ọsọgodi ya bụ na nna gị afọ na efulefu ka ọ bụ na ohumana ka ọ bụ na ọ pụọ na ọ da-abata na onye aṅụlụma ka ọ bụ ịma mmarụ ụzọ ọ na-eple na ndụ gị ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ